Gọọmenti etiti emeela ka amata na ha ga-eguzobe National Welding Center bụ ebe a ga n'onwe nye ọzụzụ na-enyegharịkwa ọzụzụ ka wee nwee ike inebanye anya na ndị ọlụ a maka ọlụ aka. A ga-eme na zone 6 enwere n'ala anyị bụ Nigeria. President Bola Ahmed Tinubu mere ka amata nke a n'oge ọ na-emeghe agba nke 24 n'oge ọ na-emeghe Technology and Innovation Expo na Abuja maka afọ 2024. O mere ka amata ụlọ ọrụ ministri n'afọ maka ego ịhazi ego ọrụ nakwa ịtụgharị ọnọdụ akụnụba ka o nyegoro ntụziaka ka ha guzobe centers ndị a. Ọ sịrị na nke a bụ iji wee nye aka chọta ụzọ a ga-esi wee wulite ọnọdụ akụnụba nakwa oke ihe nhịarụ nke chere obodo anyị a n'iru. O kwuru na sayensị na teknọlọji bụ ebe a ga-anọ wee gosipụta ọtụtụ ihe mee ka ndị na-ewunye ihe nakwa ndị mmadụ wee fụ ihe dịgasị iche iche nke a ga-atụpụta na nke a ga-emepụta bụ nke ga-akwalite ọnọdụ ego anyị. Onye ọlụ anyị Ekwi Ajide nọ n'Abuja ga-ewetaziri anyị akụkọ a n'ezu oke. Ya bụ ngosi nka na ụzụ nke afọ 2024 akpọrọ Solution to National Economic Challenges malitere ka e wee mata ihe gbasara nka na ụzụ, gosipụta mmeta nke ndị na-emepụta ihe ọrụ aka jikọọ ha ọnụ maka ire mmepụta ha. Ka ọ na-akpọpenya bụ ngosi ogologo izuụka ka onye isi ala Tinubu bụ onye odeakwụkwọ nke obodo George Akume nọchiri anya ya sịrị na nka na ụzụ bụ otu ihe kasị mkpa n'ụwa ugbu a, nke mere na ọchịchị ya ga na-akwado nka na ụzụ. N'aka nke ya ka minista nka na ụzụ Uchenna ji kwunworo na gọọmenti etiti ga na-akwado itinye ego pasentị 5 nke nrụpụta ihe nke obodo n'ihe gbasara nchọpụta na nrụpụta ka e wee mee ka uto nka na ụzụ dị ngwa ngwa. Ọ kọwara na ibube mmepụta aka ọrụ nke obodo bụ nnọọ ụzọ isi kpọpe uto obodo na akụ na ụba maka uto na mmepe indọstrị. Odeakwụkwọ kpụtọrọkpụ nke ministri ahụ Oriakụ Esoabana Nkwasanye na Mbore kwuru na nka na ụzụ na-anye aka ka Naịjirịa too ọsịsọ n'ihe gbasara nka na ụzụ site n'ịchịkọta ndị na-arụpụta ihe ọnụ. Ngosi a ga-adị ruo ụbọchị nke 15 n'ọnwa Maachị, ebe ndị na-arụpụta ihe ga na-egosi ihe ha rụpụtara, ebe ndị na-etinye ego n'ahịa ga na-achọ ihe ha ga-etinye ego ha na ya. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.